ọla n'udo ọlabago na-ekweso ga-adị ụgwọ ya. Anyị hụrụ ka esi wee gbakọ otu ebe anụnwa anyị asị ka anyị jụọ gị ọ gịnị na-eme ihe na-eme abịa bụ onye nwaneke Chinedu eze dike ọ na-egbu mmadụ kunu na pastor she nwere do quarrel before come no nwere tracting no nwere onye no dey na tractiri dunu o nwere no dey na tract anya ba anyị gwachara ya ọ sị na ya na-achụfu achụfu na ya na-anabata nshifa ihe mere m ka anyị chọrọ ụlọ ka anyị nwee ike gbafu mgbe ụbọchị mbụ anyị chọtara ụlọ oge egbujiri m ka dịrị ụwa anyị ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu ebe m si ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM aka ma bụkwa nwanne gị nwoke 042 Solex onye akụkọ ụwa. Mkpụrụ ụbọchị ole na ole gara aga o nweburu otu ihe onyonyo wetara unu ebe a nke si n'obodo Ibeagwa aka nke nọ n'ime okpuru ọchịchị Igboeze South na steeti Enugu wee pụta, ebe ọtụtụ ndị obodo nọ na-awụli elu na-enwe aṅụrị dịka ndị gọọmenti steeti Enugu bịara kwarie ụlọ na ụlọ ụka otu onye ụkọchukwu ụka Sabat na ya bụ obodo Ibeagwa aka. Ya bụ ihe onyonyo nke anyị wetara butere ọtụtụ ajụjụ dị iche iche nke mụ onwe m sokwa wee na-ajụ n'ihe gbasara ya bụ okwu. Ụfọdụ akụkụ ya bụ ihe onyonyo gosikwara ebe ọtụtụ ndị obodo ahụ mere ngagharị iwe wee gaa ebe dị iche iche nke gụnyere ma n'ụlọ ọrụ ndị uwe ojii ma n'ụlọ ọrụ onye isi ime okpuru ọchịchị Igboeze South ahụ nakwanụ na ụlọ igwe obodo ha. Ewee mechaa ndị gọọmenti steeti Enugu wee tinye aka na ya bụ okwu wee kwarie ụlọ na ụlọ ụka ya bụ nwa amadi bụ onye ụkọchukwu Sabat nke akọwara dịka Chinedu. Ọtụtụ ajụjụ nke pụtara ebe ahụ bụ kedu ka ndị obodo ahụ si wee jide n'aka makwanụ kedu ka ndị gọọmenti steeti Enugu si wee mara wee jide n'aka na ya bụ nwoke bụ Chinedu mere ihe ahụ a sị na o mere makwana ihe ahụ a na-atụghị aka na o mere. Ma mgbe o mechara anyị gakwara n'iru wee na-egwu ala ma na-achịpụta aja ka anyị maranụ ka ya bụ ihe si wee mee wee ruo mgbe anyị nwetara ụfọdụ ihe onyonyo ọzọ nke si n'aka ndị otu ama dịka ụmụada Nsụka bụ ihe onyonyo ụfọdụ n'ime ha mekwara ụbọchị ahụ a kụriri ya bụ ụlọ mana ugbu a ka anyị nwetara ya. Na ya bụ ihe onyonyo nke anyị ga-ekiri nke si n'aka ụmụada Nsụka wee pụta, otu n'ime ndị anyị ga-ahụ na ya bụ ihe onyonyo bụ nne mụrụ ụmụaka anọ ahụ bụ ndị egburu egbu. Ka anyị nụrụ ihe o kwuru maka ya bụ okwu ka ya bụ ihe si wee mee, n'agbanyeghị na o kwughị ọtụtụ okwu ebe ahụ n'ihi na ọ nọ na ihe iru uju na ihe oke ịgba anya mmiri. Ma anyị kiricha nke ahụ, anyị ga-etinyekwa anya na ụfọdụ ihe onyonyo ndị ọzọ nke sikwa ebe ahụ wee pụta, ebe ụfọdụ ndị obodo ahụ ndị makwara ya bụ Chinedu nke ọma kọrọ otu ya bụ ihe si wee mee, maka na akụkọ karịrị ebe ahụ. Ma unu mana nke anyị na-ewetara unu bụ nke bụ eziokwu. Otu ọbụla anyị si wee hụ ya anyị ga-ewetarịrị ya dịka ha siri wee kọwa na nne na nna ụmụaka ahụ bụ ahịa ka ha gawara na ha na-azụ ahịa na ahịa nkwọ nọ na obodo ahụ bụ Nkwọ Ibeagwa. Wee sị na ha hapụrụ ụmụaka na ha dị ụmụaka ise a hapụrụ. Otu n'ime ha nke kachacha dị okenye nke tọrọ ha niile bụ afọ 12 ka ya bụ nwata dị. Ewesịa ya lede ụmụnne ya anya ma ya siere ụmụnne ya nri ma ọ bụrụ na chi gbagotewe na osicha nri ahụ ha richaa nri, nna ya si ya bịa n'ahịa maka na be ha eteghị aka na ya bụ ahịa Nkwọ Ibeagwa, na ọ bụrụ na onye chaa ụmụnne ya nri ahụ ya bịa n'ahịa ka na o nwere ihe ọ chọrọ ka o mere ya n'ahịa. Nke nwaanyị ekwere nwoke anọgide n'ahịa wee ruo oge ọ sị nwa ya nwaanyị ya bịa n'ahịa, ọ hụghị nwa ya nwaanyị. Nwunye ya bụ nwoke emechazịa wee si n'ahịa wee lawa n'ụlọ wee laruo si nwata nwaanyị kedụzi ihe ị na-eme na-abịabeghị. Ọ sị ya na o sichala nri ọ chọrọ inye ụmụnne ya mana ọ hụghịzi ụmụnne ya, nọọ ihe mere na ọ bịabeghị, na ọ chọgharịala ha ebe niile ma ebe ha na-aga atụtụ mango na ebe dị iche iche ha na-aga egwu egwu na onweghị ebe ọ hụrụ ha. Nke nwaanyị asị nke a bụzi gịnị, wee gbagharịwa chọwa ụmụaka ya ebe niile, chọgide ha n'ahụghị ha, wee kpọwazịa di ya n'ekwentị si di ya lekwa na ọmama ikwe ihe na-eme. Di ya na onwe ya esikwa n'ahịa wee lọta. Ha niile wee chọgharịwa ụmụaka. Nke nwoke agbagharịwa jụwa ese gbagharịwa. Wee sị na nwoke mechadịrị jekwuru ya bụ onye ụkọchukwu bụ Chinedu si ya lekwakwa na ọhụghị ebe ụmụaka ya anọ nọ,
ya biko ya nyerenụ ya aka nụ, ya buoro ya amụma ka ọ mara ma ọ ga-ahụ ebe ha bụ ụmụaka nọ. Chinedu wee mechazie abarakadabra o mere si nwoke ya butuo na onwe ihe na-eme na ụmụaka ya nọ ebe ha na-egwu egwu. Nwoke asị ebe ha na-egwu egwu na ha anaghị anọtebu aka ma ha pụọ igwu egwu. Ha nọwakwa nwoke a na-agbagharịkwa. Ọ nọgidezi nwoke asị Chinedu, iji n'aka na amụma ahụ i buru na Chukwu gwara gị ihe ahụ, maka na ụmụ ya anaghị anọrụ oge a ma ha eribe nri ma ha lọtabe ụlọ, ma nwata nke ka dị afọ 2. Dịka akụkọ sikwa wee kọọ, asị na Chinedu maliteziri sowe nwoke o tinye isi ebe a dịka ọ na-achọ ụmụ ya, Chinedu esoro ya, o tinye isi ebe nke ọzọ, Chinedu esoro ya, weruo mgbe nwoke jikwa na anya ya wee hụ ebe ozu ụmụaka ahụ nọ n'ime ubi akpụ nọ na gburugburu ebe ụlọ ha. Nwoke wee tie Chinedu asị ya gịnị? Ọ sị Chinedu ya lekwa ebe e gburu ụmụaka ya wee dobe. Chinedu ewerute ebe ahụ na Chinedu asị dị hei nke o ji asị ewuo. Chinedu ekiricha nnọọ ihe ahụ wee lachiwa azụ, asịsị na ya bụ nke nwoke ekopụ isi, o wee kopụ ya, o wee gbapụ yipụ akpụkpọ ụkwụ wee mere ka onye ara tinye isi n'ogologo ụzọ. Ya sị na ebe a nọ wee jide ya bụ nwoke nọọzi n'ụzọ Enugu Ezike ka ọ na-aga mgbe ahụ, wee kpọlata nwoke. Wee sị na ihe ọzọ ha hụrụ bụ na ndị ọrụ uwe ojii awụchie ebe ahụ. Wee kpọrọ ma nwoke ma nwunye ya sị ya bịa ka ha gaa n'ụlọ ọrụ ndị uwe ojii ka ha gaa dee statement. Nwoke na nwunye ya wee soro ndị ọrụ uwe ojii wee ruo ebe ahụ. Ha sị na nkeji ole na ole ha ruru n'ụlọ ọrụ ndị uwe ojii, Chinedu awụchiela ebe ahụ. Nkeji ole na ole Chinedu akpọọla onye ọkaiwu bụ lọya. Dịka m si wee gwa unu na akụkọ karịrị ebe ahụ, ma unu makwa na ogologo okwu anaghị adị mmanụ ka mgbede. Ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nye anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu nne mụrụ ụmụaka ahụ. Anyị nụchazie olu ya bụ nwaanyị, anyị kirikwa ụfọdụ ihe onyonyo ọzọ ndị si ebe ahụ wee pụta ma nụrụ n'olu ndị obodo ahụ dịka ha si wee tinye ọnụ na ya bụ okwu. Ya mere a sịla na Solex sị kama lere onyonyo ya. Igbo ndị ọma na-ege anyị ntị, anyị ekele unu. Anyị bụ ndị ụmụada Nsụka nke ejiri njikọ ụmụ nwanyị Nsụka wee marụ. Anyị na ebe a tata maka na ebe anyị nọ bụ na nke nwanne anyị nwaanyị, onye nke egbuchiri ụmụ ya 4, nke asụgbuchiri ụmụ ya 4 na ebe agwa aka na Nsụka. Ya bụ ebe anyị nọ taa, ma anyị chọrọ ka anyị na nwanne anyị nwaanyị ahụ ka anyị na ya nọrịa, ka anyị jụtụ ya nwobere ajụjụ ka ọ kọwatụrụ anyị ihe, maka na ihe a mere ahụnube m ụdị nke a n'ala Nsụka, n'ala Igbo niile as a whole. Chineke ga-atụfọta ha. Ka anyị na ya ka anyị nọrịa. O ndewo nwanne m, ndewo. O biko ị ga n'anya Eze ma Lovet. Biko ka ị kọtụrụ na anyị ka ya bụ ihe si mee, maka na anyị nụrụ na ọgụ nwa mụrụ ụmụaka ịnọ. Kedu ka ị siri wee hụ ya bụ ihe, na kedu ka ya bụ akụkọ na ihe mmiri na siri wee gaa? Jisi obi gị ike. Jide obi gị aka. Letara mashua nwa ma na-asị m na ya gwa m ahụ mụtakịrị. Masa na ụmụ mmadụ ga-eji efe ụmụ mbụ na-ekwu obodo obodo na-egwuri. Enwa m chọọ ndị nwa mahụ ụgha kiri gị ike jeme n'ụlọ ụka chọọ mahụ ụgha. Ọ dị m ka ekpomere ụmụntakịrị nwa mgbechi. Chọrọ gị ike kiri gị ike bụ akpọrọ ga mmefu. Ọga m ya taa anyị na abọchị ọrịa chọọ ma ọ sị ka m so mee echeze ma ọ sị m ka nya bịa mmejere ọtụtụ na aka ọga m sị m niile mbe ka egbuche mere ụmụ ya eno. Ihe agbajekwa pasọ sa na egbuche n'ime ụmụ ya na eshe alụ ahụ na egbuche n'ime ụmụ ya. Okwu abụ ya mara onwe m ma m nwe mbe ejere n'ụlọ ọgwụ. Ụlọ ụbọchị bọrọ ya taa. No nwere kunu na pastor she nwere do quarrel before. Come no nwere tracting, no nwere onye no dey na tractiri dunu. O nwere no dey na tract anya ba anyị gwachara ya. Ọ sị na ya na-achụfa na ya na-anabata. Okunu na agwa ya no nwere na edori dunu dey. Okay. Ọ kwechi. Anyị sị ka anyị wetara police.
so aga m iweta na polisi n'ime na onye nwa egbuchi fan ihe mere m na ka anyị chọrọ ụlọ ka anyị nwee ike gbafu mel mbọchị mbọ anyị chọtara ụlọ oge egbuchiri ụmụntakịrị nwaanyị ka anyị gbaa amị abịa ebe anyị mbọchị mbọ anyị chọtara ụlọ oge egbuchiri ụmụntakịrị nwaanyị. My dear, sorry, very sorry. Mgbe a gwaziri pastọ, mgbe a gwaziri ya bụ fake pastọ, lekwa ihe mere. Kedu ihe o meziri? O je kpọrọ ndị polisi ka ụmụ ha nwụcha mmadụ. So ga-abịa. Ọ na anyị kwuru na ya bụ egbuchiri ụmụ anyị. Ọ bụ ya na onye ọ na-ezu ozi, ọ ya na onye ọrịa gbuchiri ụmụ. Onye ọrịa bụ onye ewe. Ama m onye ewu ọ bụ. Ọ bụ onye Ibagwa. Gịnị bụ aha onye ọrịa ọ bụ? Chukwuma. Chukwuma. Mana ya bụ pastọ bụ onye Ibagwa. Ọ bụ onye nwe na Ibagwa. Echezema Ibagwa. Mana Echezema bụkwa ebe ọ nọ na-emekwa ministri ya ọ bụ. Ma ụmụaka o gburu bụkwa ụmụaka Echezema. Ụmụ ya kwa. Oh! Chineke juru. Ọ dị mma, my sister. Anyị na-asị gị ndo. Igbo ndị ọma na-ege anyị ntị unu ahụgo ka o si wee dị. Ka nwanne anyị nwaanyị achiri wee kọwaa ka anya bụ ihe mekwuru ya, ihe ike mekwuru ya maka na ihe mere ya dị arọ. Unu hụrụ anya mmiri ekwere ya, anya mmiri dọrọ ya n'obi o kwere ya ikwu okwu. Mana nwa obere nke o kwuru, ama m na unu ga-anọta ihe ọ kọwara. Anyị na-asị ya na aha ụmụada Nsụka, na aha njikọ ụmụ nwaanyị Nsụka, anyị na-asị gị ndo. Anyị na-asị gị kara obi, inugo kara obi na ọbara ụmụaka na-enwero njọ ha mere, ọbara ya ekulitego lụba ọgụ ozugbo maka na ka anyị na-ekwu kịta a na-akwarịkọta be ya, a na-agbago ọkụ ụnyaahụ kọntinu kwa ọrụ tata. Ana m asị gị ndo o ka emesịa. Ọkwa ikirichala nke ahụ na-etufughị oge. Ụfọdụ ihe onyonyo ndị ọzọ anyị ga-enyekwa anya na ya ugbu a bụ nke mbụ, ihe onyonyo gosiri nwanne Chinonso ahụ, nwanne nwoke ahụ mụrụ ụmụaka anọ ahụ bụ ndị egburu egbu, ebe ọ nọzi wee kọwaa ihe niile na-emebu n'etiti ezinụlọ ahụ na ya bụ onye ụkọchukwu bụ Chinedu. Dịka o siri wee kwu, ọ sị na otu onye ahụ na-arụkwara Chinedu ọrụ Chinedu dowere na be ya bụ onye ọ kọwara dịka Chukwuma Matthew achọgbuola igbu nne ụmụaka ahụ bụ nwunye nwanne ya nwoke ahụ. Ewe na-akọwa na o nwebuola ụbọchị o ji ihe eji egwu ala nke ama dịka pik wee gbuo ya bụ nwaanyị n'olu. Ya bụ nwaanyị ewee gbapụ ọsọ wee gbagakwuru di ya si ya lekwa ihe na-emelekwa na nwoke a chọrọ igbu ya. Nwoke ewee gakwuru Chinedu wee si ya lekwa ihe onye nọbe gị mere nwunye ya, na ị ga-achụpụ onye anọbe gị na ọ maghịkwa ka onye a si wee kwado. Ọ gwacha Chinedu asị ya na ya anaghị achụpụ mmadụ achụpụ, na ya na-anabata mmadụ anabata. Ewegakwa n'iru wee kọwaa ka nwaanyị ahụ mụrụ ụmụaka ahụ si wee pụta otu ụbọchị ọ na-esi nri n'usekwu. Ewee kọwaa na o sigide nri onwe ihe ọ chọrọ iji ịsụ na ikwe, o wee wunyechi ihe ọ na-asụ n'ikwe wee chọọ aka odo ka o wee sụọ ya, ọ hụghịzi aka odo. Nwaanyị echọwazi aka odo ka ebe aka odo ya nọ. Ya na ụmụ ya emechaa lepụ anya n'iro wee na-ahụ ya bụ Chukwuma ebe o ji aka odo ahụ wee bere n'otu akụkụ. Nwaanyị wee tiwe mkpu sị Chukwuma iji aka odo ya eme gịnị? Chukwuma ahụ wee gbawa ọsọ wee gbaba n'ime ụlọ ya bụ onye ụkọchukwu. Ewee sị na mgbe ahụ ka nwoke na nwunye ya bidoziri wee chọwa ụlọ ka ha kwapụ ebe ahụ. Mana dịka anyị si wee na-anụzi na ọ bụ ụbọchị ha chọtara ụlọ ka ya bụ mkpamkpa kpaziri bụ nke eji wee gbusia ụmụ ha anọ. Ka anyị anya n'ụfọdụ ihe onyonyo ndị ọzọ ndị si n'obodo ahụ wee pụta. Ka m bịakwanụ. Nwada ekele m go. Gịnị bụ aha gị ọ bụ nwanne m nwaanyị? Biko anyị nụrụ, anyị bụ ndị ụmụada njikọ Nsụka Women Elias Ada Nsụka, Elias one voice. We are speaking with one voice. So anyị nụrụ ihe na-eme na Ibagwa be anyị, Igbo Eze South. Anyị sị ka anyị beba confirm agwa na-anụghị bekee ka anyị malekara ka o siri jee mee. N'ebe ejighị the man na-aga agọ na ejighị
anụ eno agọ mma ọ ga-abịa igbo eno mmadụ eno je rekwa ọgwụ so anyị confirm mara na ndị Nsụka si n'owuru ha ihe a bụ njikọ Nsụka Women Forum anyị sị anyị na-alụrụ ọgụ ihe arụ lụrụ onyeisi chọpụta ma ekpojere ụmụ anyị na-anọ anyị chọ ka anyị kpochite na anyị ụmụ anyị na-anọ so anyị sị ka anyị chọpụta exactly what happened here ya bụ anyị chọrọ o chiri eme na 16th May ụbọchị nkwe ebe agwa na nwanne m nwoke m sọpatenede bụ Chinonso ya na nwunye na-awa aka nke etiri ekwado menkwọ Chinonso kwado menkwọ si ada be ya bụ nke dị 12 years ya sụara si a na ya nwee ya achọ ka ibe meni ihe n'ime nkwọ na ochi gbasago bịa na nkwọ so that ụmụ na-enwe ike rie n'ụtụtụ na nri ụtụtụ ga-eshiri aghọtara ya na nwunye m bụ ojegide nkwọ ndị iwe okere eruru nkwọ eruo menkwọ zimazima Chinonso gbarimesi mama nwunye gịnị ka ya ahụghị ada ka ọ bịaba egwu ihe ya eshime n'ụmụnne n'ihe ya sị ka omeme n'ihe ma ọ bịaba egwu nri ka o shime n'ụmụntakịrị gịnị ka ya ahụghị ada mama asị anụ ọkwụrụ echi na emunye ọka ọdọ ọrụ chọrọ ịbịa na ya bụrụ ya wecha ọkwụ echi Chinonso tọn ada shiri indomi shi ada ahụrụ ha ada shigwa indomi kiri ha ike ọhụụ m na ọgbalị jee nnukwu swit ma ngoro ma ya na-ahụta swit ma ngoro ọhụrụ jee nnukwu dara ọhụụ ha ọya taghị etu indomi ọ bụ na o rie ya na-esigere ha ụmụnne na ịma mama ashi na-ekwata sị na nwere ka echi na-emenyi ya atasị adasị na ahụkwa ụmụnne nye o yili indomi mama na ya ahụ ha masị ya na-egiri ihe na-akọdụ ọnwa ịhụ ụmụnne ha ejeruwe mama chọọ ghọtara ha ejeghere mgbe mama nọ n'ụlọ ọgwụ na nke azịba ejibesi ụlọ ọgwụ sikete na nwere ike nke bụ aka ha ekporu ha ejere kwure mama ịrụ mbaba ahụ ha mama sị na ya chọrọ ihe ike chọchọ na ya bịa weze mkpọnụ kpo tinyesi ya latakwa na ahụhụ mgbo nwanne m ba lata si ahụhụ ụmụ ya ba aga nwanne m si na-eje Enugu na-eji ihe aka na-eje obodo ya eje Nsụka nwa bụ ya na-achọgharị ụmụ ya ma ya ahụ ha nya latasị gịnị bụ ihe na-eme n'ime ndụ ya gịnị mere nye along the line my sister na nwanne m nwoke achọrọ m ike ya ahụ ya onye amụma ọ bụ Chinedu Eze ebe Chinedu Eze si agụ tileme ka mbụ ụmụ ya ha kwụ Chinedu Eze leme ya sị ha na ha ekwuriko egwuregwu nwunye lata na ya nwanne m na amasị na ụmụ ya na-anọrụ tere nwa balatala n'ego more especially nke dị 2 years and some months sọtara nwa eke n'aka Chinedu bụ aha ma ya bụ Chinedu Eze onye gịrị the boy Chinedu ọkụ na wọta so o si na ọ na-abịa tamasị dadi na ya na-ekwerete n'ebe ọ kpojuru ha ebe ọ bụ nwa ọ na-ekwete ọhụ ha nwanne m si jekwute esi edu n'ịhụtarị amụma anwa ịhụrụ maka na ụmụ ya na-anọrutere nwa n'okporo ma onye ọgbọ tọbara n'ime ebe asị na ha bụ Chukwuma Matu with the one settle time ka a na-abịa emeketiri m ụlọ ọkpara m mgbe a na-achọ ha nwanne nwunye bịa n'ụlọ ka be na ọrụbachiri ụlọ swachamawo room si abenya sketchman na ha agbalata kabile ekule na ha agbalata ni bebe atina ni swacha room na swacha Chukwuma rugerete vuru diga bugbo nwunye nwanne m n'olu ocha ko a segere tigire nku si n'ogbonye tie enu mole n'ụlọ anyị batasi agịnị bụ ihe na-eme ahụ kenye ekpokwe ihe abịa igburu nwa ya n'olu Chinedu difukwe nwa na onye na-eme mmadụ ya nwa ya egbu mmadụ ọ sị ya na ya na-achụfu mmadụ ya na-anabata mara anabata si na rute dị second time ọ dụga eji eshi nri ya nlata nkwọ ka esumanị ka egbalatara dị na ahụ ahụ ewe ọdụ nwaanyị a nke ya dasị dadi na ya hụ ọdụ si ọdụ ya tọrọ mgbe ya na dọshkel ya bụ eje nkwabi na asị ya na ịhụhụ na ihe achọ ọdụ chọọ were te tọch tank anyị nwa dọrụ n'isi Chukwuma hwa eji dati ọdụ anyị ahụ beriri isi tank ahụ ọ maghị na my brother so n'azụ huko mishwara gbarata n'ime ụlọ ka Chinedu Eze my brother si na mgbe gbaratara bụ abe ndị nọ na-esi na ha hụrụ sign ka si na mmadụ gbabatara abe ewe gba tọch anọ n'okpuru
tọndra abụ okule adịghị iche ọfụtasị na ya chọrọ ije toilet na mala Chinonso nwanne m achọrọ nna nlụkasa ije agụchi ya mgbe ọ chọrọ ije toilet ọjụ na-enye eje Chinedu nwanne m sa Chinedu dịfu onye enwe ọsị ya na ya dịfu ka oge nwanne m sa na ya akpọ polisi ọsị ya na ịkpọ polisi ime ọnụ ihe mere ha pisaba na mmemme ụwa nwanne m ga na-achụ ụlọ datide nwanne m ga na-achụ ụlọ okpuru ka ọ kwaliri ya my brother ka ọ sịchara ya ngwa na ụmụ ya ugwurigo ngwuregwu my brother sị mba na ụmụ ya gwuri ka o ngwuregwu tihi ichi nwasị ka ya so m ụzọ wada bọị bụ ọbịa be anyị osoro egbarụpete nwanne m atụ isi iru abụ ozu mịa na anụ ahụ nwanne m tọ na ọgbasitesi edu n'ihe ọnya gwara gị eme na-ekpuchi emenụ ụmụ ya wụta ọdụ anyị tọra meke ọsịa gị ga-akọshi ya o dịrị ero Chinedu etighi eyi ma o si dị anyị na ọhụchara ozu ụmụ lachite nwanne m papa achụrụ nwanne m n'Enugu esiri a na-ejide ewuchukwu ọtọ dilete nwanne m ama onwe m nwunye ama onwe keke ejere ụlọ ọgwụ ihe n'ụlọ ọgwụ na mama rute ka chi bọrọ ụtụtụ Chinedu kaima depụta anyị n'ụlọ ọgwụ si kwụmụgwụ ụlọ ọgwụ na m ya kpojere ụlọ ọgwụ asịsị nyile na moto mụ bụ nwa nwa sị ga na mba ada na eze ma ana m enyile na moto nwa nwunye Chinonso nyile na moto ebulete anyị tukuru ndị uwe ojii bịa dekwute anyị n'ụlọ sị nọrọ anyị bịa na steshọn ka anyị deme statement anyị eruo statement anyị ruo na polisi anyị nọgo na polis steshọn o ruru 2 minutes edubere moto bịa wuti onye nọ n'ụlọ ka agha gọv Michael na bonyatama o ruru a minute lọya bịa ma anyị ekwuleghị okwu anyị ajụrụ na anyị karịa ka anyị hụtara kachara nwanne m nwoke si ya na ya anaghị ata nta na ọ bụghị egwuru ụmụ ya ọ anaghị achụ ya menya ma ụmụ ya mana ọ bụghị egwuru ụmụ ya ọ bụ sikpo inye ụmụnne m ụmụ ala Nsụka na ụmụ Enugu steeti na-enwe amụhụtara ka ihe mere nwanne m shiri eme ọ dị mma Igbo ndị ọma na-ege ntị mana o nwere ajụjụ m jụ gị Chinedu anyị na-akpọ onye bụ Chinedu ahụ Chinedu bụ onye pastọ n'aka ụka na sabat na Echezema abe n'Ugwusu o nwere ụlọ ụka ebe a ụlọ ụka dị ebe a ọ bụ onye ebe ọ bụ onye Echezema ebe a mgbe ọrụ ụlọ ebe a bụ ala nna ya ọ dị mma daalụ nwanne m maka na ndị bịara ihe anụnwa bụ ndị njikọ ụmụ nwaanyị Nsụka ụmụada Nsụka anyị nwa bụ ihe bịara iji ya maka na anyị si na ya bụ okwu na ya ma hafie ụta na ọ bụrụ na anyị hafịa n'ofu ụbọchị a ga-abịa kpokọta ezinụlọ niile surichie ha ncha onwere onye ga-ekwu okwu na ụmụada Nsụka fụtara maka ọdịmma Nsụka ya nganasị unu biko unu jide obeka inugo unu jide obeka na ọbara ụmụntakịrị a ga-enweghị njọ ha emeri agbabago oruru maka na ụmụaka enweghị ihe ha ma jide na obi aka ndewo ọkwa ikirichala ndị ahụ mgbe m hụchara ihe onyonyo a m wee na-ajụ onwe m ọ ga-abụrụ na ya bụ Chukwuma a na-ekwu okwu ya onye nke ji aka odo wee gbapụ ọsọ nakwanụ onye nke chọburu igbu ya bụ nwaanyị ọ ga-abụ na isi mgbaka na-eme ya dịka anyị si bụ wenụ na mbụ na ya bụ onye ụkọchukwu na-agwọ ma ndị ara wee na-ajụ onwe m ọ ga-abụ na isi mgbaka na-eme ya mana o mechakwara dịka m na-agbadakwa na ya bụ ozi nke anyị hụrụ na peji ndị ụmụada Nsụka m wee hụ ihe onyonyo ọzọ nke gosikwara otu onye ọzọ na-abụghị onye ezinụlọ ahụ mana ọkwa onye obodo ahụ kwa ebe o ji foto ya bụ nwa amadi bụ Chinedu bụ pastọ sabat ahụ wee na-agụ na ọla n'udo na ọlawego ebe o si wee bịa ebe na-ajụ ya ajụjụ si ya kedu ihe mere kedu ka o si wee mara ya bụ Chinedu ọ sị na ọ bụ ya onwe ya ahụ bụ onye mbụ bukoro ngwongwo Chinedu ahụ wee gaa na ụlọọrụ ndị uwe ojii n'afọ 2003 bụ afọ 2003 o wee sị na ya bụ Chinedu eteela aka ọ malitere wee kpọwa mkpamkpa na ha sewere ya bụ okwu nke ha siri site na afọ 2001 ruo afọ 2003 bụ from year 2001 to year 2003 na ha sewere ya bụ okwu wee ruo dị na ụlọọrụ ndị uwe ojii nke nọ n'Ọka mana ha mechara ndị uwe ojii wee gosi ya na ya eji ego
wee mechie ya bụ okwu ebe ahụ na ya enweghị onye ọbụla ọnụ ruru n'okwu. O wee kwuo sị na aṅụrị ya na-enwe bụ na ikuku emechala kuo ahụ ike ọkụkọ na ndị ụwa ahụla n'ụdị mmadụ Chinedu bụ, nke ya malitere tiwe na mkpu na mbụ. Asị ya kedụzi ihe Chinedu ahụ na-emekarịsị. Ọ sị na o nwere otu nwata nwaanyị a jụrụ ajụjụ n'ụlọ akwụkwọ nọ n'obodo ahụ otu ụbọchị n'afọ ole na ole gara aga. Nwata nwaanyị ahụ ewelie aka dịka nwata na-amabeghị nwoke. A jụrụ kedu o nwere nwata na-amabeghị nwoke ebe a, nwata ahụ ewelie aka. Ọ sị na nke ahụ bụ anya ikpeazụ ahụrụ ya bụ nwata, na nwata ahụ furu efu wee ruo taa. O wee kpọkwa aha nwoke ọzọ, onye nke ọ sị na ọ bụ nwanne ya nwoke, onye nke ọ sị na Chinedu tụwara nwa ya nwaanyị ime wee sị na ọ ga-alụrịrị ya. Nwoke na ezinụlọ ya asị na ọ gaghị eme na ọ gaghị alụ nwa ha nwaanyị n'ike. Chinedu ewee gbuo ya bụ nwoke. N'etufughị oge ka anyị nyewekwa anya n'ihe onyonyo nke ahụ ka m pụtakwanụ. ọla n'udo ọlabago na-ekwezu ga-adị ụgwọ ya. Anyị hụrụ ka esi wee gbakọjuo ebe a nụnwa, anyị asị ka anyị jụọ gị ọ gịnị na-eme? Ihe na-eme abe bụ onye nwanne ka Chinedu eze dike ọ na-egbu mmadụ. Mụnwa bụ n'ebe a bụ onye sadiri kesi na 2003. Mụnwa the first man kpọrọ property Eje police station. I ru commissioner office. I ru state CID. Agụm commissioner office na Ọka. Nnewi division mara maka ihe a. So I remember that case as no ogbenye nwe ọnụ. Nwanne m nwaanyị a na-akpọ Dera azụ wele keli n'ụlọ ụka na chọọchị ụlọ ekọ dabe. O wele keli n'ụlọ ekọ dị n'Umegere. O wele keli na ama nwoke dị gelu. Oluweka o nwere nwanne m nwoke a na-akọ Jofuru Rama, ọ tụrụ nwaanyị ime si na ya ala ya by force. Jofuru jo ogbo Jofuru Iborime Jofuru Iborime. Ihe a bụ mmadụ bụ kpọtara m ji anwere ọṅụ nta na unu kelere m chama local gọọmenti Ibawa, unu kelere m ndị sekuriti Ibawa, unu yọmanụ m igwe Iba n'ụwa m na ama m na gọọmenti ekwezokwu, ama m na gọọmenti alụ ọgụ m ogbenye. Chinedu is the end. Chinedu is the end. I will not get myself today. Everybody will see my naked today. Chinedu is the end. My cry from 2003. 2001 to 2003. It don't come to an end today. I will not get myself in place of Ibawa today. I will not get myself in place of Ibawa today. I'm happy more than everybody. Igbo ndị ọma na-ege ntị, ụnụ na-ahụ ka nwanne anyị si na-akọwa ya bụ ihe na-eme. Maka na ihe niile ọ kọwara ebe a gosipụtara ụdị mmadụ onye ọ bụ. Ọ sị na ya bụ Pastọ Chinedu. Ụnụ na-ahụ ya na otego ọ kọwara imeriime na ebe a n'ụwa obigo ebe agwa, mana taa iko ya juru eju. Taa iko ya juru eju. Anyị na-ekelekwe gọọmenti of Enugu steeti, Peter Mba gbara mbọ ọhụ ihe ọjọọ dị taa ọbata. Yes, Honorable Peter Mba bụ ọhụ ihe ọjọọ na-eme n'obodo ọbata tinye ọnụ. Anyị na-ekelekwa ụmụada Nsụka maka na ụmụada Nsụka gbara nnukwu njikọ Nsụka, maka na ndị njikọ Nsụka forum gbara ezigbote mbọ ịhụ na ya bụ ihe na-etinyere ọnụ na ya nọ, maka na ndị egburu bụ ụmụ anyị bụ egburu ọkwa na ya ụmụnne maka na ọ bụghị ofu onye na-amụ nwa. Mgbe nwoke a na-ekwu maka ya bụ Amadeno site n'ezinụlọ na ofu na ụmụntakịrị a ọbara ụmụntakịrị ga-enweghị ụjọ ha emeri bụ ihe tepụtara ya na iko ya eju. Ya mere unu na-ahụ ka esi edimolisi be ya niile. Ama m unu na-eme ka esi edimolisi ya. O nwere ihe na-eme nta adịghị ọyị. O nwere iwe dị n'obi ya ka ọ dị mma. Ọla n'udo ọla n'ọkụ ọdala n'udo otu a ka ọ dị. Emesịa anyị ga na-ewetekwara unu ka o si adị. Ọkụ ikirichala nke ahụ dịka m si bụ wee kwuo na ihe onyonyo nke ahụ m wetaburu unu mkpụrụ ụbọchị ole na ole gara aga, ebe m nọ na-asị na ọ dịghị mma ndị gọọmenti ịmalite nnọọ kwariwe ụlọ na kwariwe ihe niile dị ebe a na-atụ aka na mmadụ mere ihe dị otu a na-ebughị igodo ụzọ wee mee nyocha na nchọpụta zuru oke nke ama dịka investigeshọn.
o nwere otu ihe onyonyo ọzọ anyị ga-enyekwa anya na ya ugbu a nke na-egosi otu olulu nke a hụrụ n'ụlọ ya bụ Chinedu. Ya bụ olulu ihe nọ na ya bụ mmiri, mana ihe bịaziri gba ndị mmadụ gharị bụ na eji aja wee dochie gburugburu ya bụ olulu, etinyeghị ya ntapu aja nke eji etinye ụzọ, onweghị dọọ ma onweghị windo. E wee rụchakwanụ ya wee were gbamgbam kụchie elu ya wee tinye nnọọ ohere ebe ha si wee na-arịba na ya bụ olulu arịba. Ụfọdụ ndị nọkwanụ ebe ahụ ụbọchị ahụ na-akọwa na mmiri nọ n'ime olulu ahụ na-esi ọbara ọbara. Ihe nọ n'ime olulu ka anyị na-amatabeghị, nke anyị ji amakwanụ ihe ji ya bụ olulu eme. Na-etufughị oge ka anyị nyere anya n'ihe onyonyo nke ahụ ka m pụtakwanụ. Ụlọ ada ebe a unu na-ahụ kịta anyị na-eseta, a na-akọwa na mmiri bụ ihe juru ya, mana ụlọ enwere windo, nwere dọ. Lee ya, this building na o nwere pit bịa n'ime, no door, no window, arụọ ya mechie. A na-achọ igwu kịta, egbutuo ya, arụkwana ihe dị n'ime. Nke a na-eme live na-ebe agwa aka n'Igbo Eze. Nke a na-eme live, ya bụ na be Pastor Chinedu, fake pastor. Ihe a ka ha kwesịrị iwe na-agbatu ha. Ọzọ ka be na be fake pastor. Nwere ike mmadụ achụmbi ihe ahụ. Lee ka a na-akpọrị ebe ahụ. Ndị be anyị lee n'anya, ihe a bụ ụlọ ụka dị Pastor Chinedu na-ebe agwa. Ihe a bụ ụlọ ụka ya, ihe a bụ ministri ya. Ọ bụ Pastor Chinedu anụwa na-ekwu, a sị na o gbuchiri mmadụ 4. Ebe a bụ ụlọ ụka ya. Ụnụ na-ahụ ka a na-akpọrịkọta ihe niile, ma ụlọ ma ihe niile. Ebe a bụ kọmpand ya, ya bụ Pastor Chinedu. 20 feet down deep are here in our let me 17 feet down deep here so I believe na kwesịrị ịbịa make sure na mishiri mini ledini ya kamari no na ala ya. Yes, that is investigation kwesịrị nne. Okay, go ladder shape ni meye. This ladder jerero pierne this deep pit are here. Up go bury 70 feet deep. Madam nwere obu. They go to do keshi akpa here. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. O nwekwara ụfọdụ ihe onyonyo ndị ọzọ anyị ka ga-ewetara unu na-agba ọzọ gbasakwara akụkọ a, maka na ya bụ akụkọ ka na-aga n'iru. Ndị gọọmenti steeti Enugu dịka ha kwarichara ụlọ nke a, o nwekwara ebe ọzọ a sị na ya bụ onye ụkọchukwu nwere ụlọ ebe ọ na-emekwa ihe ụka sabat ya n'obodo ama dịka Ọnịcha Enugu nke nọ n'ime Enugu Ezike. Gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m, ịmara nletu anyị si eme ya, deere ebumnuche gị otu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị sonye, ekelekwa m gị na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke na-eme. Gị tabụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka inwe ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.